nwankwo lụrụ mansion olulu no dị mma ebe ndị nwere ego na-ebi n'Illinois na America. Owelu na 16th August 1998 Umoshuka. Ndokọdanu nwankwo wekpo ndị agbata obi ya onye ọ bụ na bịala Igbo lili bịa taba ife. Ndị ojii ma ndị ọcha ndị agbata obi ya facha wezukọ n'Igbo lili na be ya. O wili si olili onye ọ bụ na pụbezi waje tụba bọọlụ egwuregwu n'iru na be ya. Ozigbo ba na-egwuregwu n'ezi, ozigbo ba na-atụ bọọlụ n'ezi, n'ọkọdanu wee mani enu ka ọ ghọlụ bọọlụ ebe afọ ka o si daa naanị mmanya ekuniterozi eburu ya gaba n'ụlọ ọgwụ. Ozigbo elulu n'ụlọ ọgwụ daa na-enwegwu megolopu n'ọzọ wesi n'oyimu nwere heart attack. Church agbasago cardiac arrest. Dr. Dano Chinedu Nwankwo Onaba Dano Nwamama abụrụgo onye nwụrụ anwụ. Ogo osisi anago ụmụ nnụnụ ju obi ya Dananaba Onaba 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 ụmụnne Dano onye ọbụla dịbenụ. Onaba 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 ụmụ Igbo ụmụnne m onye ọbụla dịbenụ. Dananaba Onaba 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 ụmụ Naịjirịa onye ọbụla dịbenụ. Ụmụ Afrịka niile onye ọbụla dịbenụ. Anyị sose mezi na ose mezi na Dr. Dano Nwamama Onaba ezigbo nwa Mrs. Amoge Nwankwo Onaba eze Chinedu Onaba. Solo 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 ha dicha. Ogene sansupa egwe maziri ụwa niile ụba akwala Espo kita tanda waya. Ote gbe jolo. Ana madu na tejiro.
na chukwu na gwa mmadụ ma ọ ga-eji nnaba ịmalụ na ọ ga-akwado akwado tupu nnaba eziokwu ka ọ bụ mana oge ga-eji bụ anya marọzi ụmụchi ga-etọbụ nya bụ ngwugwu anya marọzi